na ya nwa n'afọ oyi adị na nkwọ oyi adị na eke dịkwa n'oyi nwere na-asị na nwaanyị adị atụ nzu na-agbafe ihe ọka n'ụkwụ anaghị eme ya eme wee na-asị anamụ nna m bịa n'usoro anyị anamụ nna m sowe na anyị ibe anyị jiri wee bịa ka anyị nweta anyị were na anyị gbara aka bịa ndị anyị ji achị ha ole na onye ọbụla sị na anyị eche anyị biko ewere onwe eche isi ya aka anyị dọcha onwe na ife anyị mere onye adị mma n'ihu onye adị mma n'azụ biko wee na-arịọ n'isi ụmụ anyị niile maka na ọ dịghị izi mmadụ ịbịa nna ya kpọrọ ụmụaka na onye anyị bịara akpọrọ ụmụaka anyị na Chukwu biko mee ka ụmụazị anyị doziela anyị ụzọ ha mepụga nke anyị mefu mgbe ọbụla anyị ji wee jebe ibewa ndị be anyị si na afọ ahụ kpachara afa wee fọ si afa m echina ha si na afọ ha ya echiro ụmụaka ha si na ya ekwe ha ka afa nna anyị chie ụmụ anyị ekwe ka afa anyị chie ekene nwoke n'ebe a wee kene nwaanyị n'ebe a wee zụkwa ụmụ ikolobịa ndị ikoro egbuchakpala m ụlọ I think having done that, we have to proceed. This is Kola. Here, one job. Here from Kenya. Yeah, what happened? Yes. Oh, Joe. Ah, you make a Isa. ụbọchị ya ma na anyị mma ise chi oji mpi aka eji ọja agba afọ yes chi nwe nọrọ anyị atọ hala anyị abụọ ya ma na ha anyị megara nwada ma ha kwanye mụ nagide anyị abịala anyị abịala aga nụ isi nwaanyị ịba bibi ya na go anwụ anwụ olo a ga-enye ya kama ile anya n'ime ukwu I'm done with that. Ask me more than that. Don't have one more than I have. So I'm going. Okay. What do you have planned? He said he's not the one that said it. The alpha that said it. So okay, Okay, even explain to some extent, you know. Okay, I'm here now. Okay. Maybe come on. anyway,